maybe him nagademe. Just come maybe him nagademe. Ako ga bu onye makwa government o lo ko nga ga buru ogori ma bujiga. Ko nga buru akare ma du akare je ha nanya buru akare president ha nanya. Ana ha menye ha oda na sa ha nye mo opportunity. Kam mu ike wuru policeman no nchọrọ ha se mamba. Fa nya ngosi ke wo office. Maka Chineke kire mu na gna wo. Ekpedi ha mege mburu ihe anom no obi mege neye. Agba ha na bi mi o. Ha ngosi ko hike na bi mi me. Ekpebiele mu ekpebiele mu. Politician queen no kasif na no wa sanwo. Igwe bụ otu ihe ga wo police he big officer gị na aga unche. Police officer no na Bruno. Anything force no na Bruno. Mo la dem cowboy man the scout no na Bruno. De donya maka na ada trango na mpama amucha na gị bebe bi uru. O chere mpam na mama amụọ aga be ga lọta ga ebe na ọga n'elu anwụ nne m na nna m tara. Get an organeluru. In my hand, Pam was a force on a guy. Who will let up in my force from my force on mine. And I some force on a guy. Pam force from my force, so some gather my cocoon to hold your force to me. I am. Uniform people. I said force. Oh, I big at it. The donye. Pam was in them. The vegetable. Oh, vigilant. Oh, we have Pam vegetable. Pam woni shi hate pe am gana we 3 on. Muruge mama wala ke basatara mpaga no kana ga me kulite die mu ti no kwante tara chasra ganya. Iwere gi na emem. Mpaga kwa ke mu osaka. Utilo riwe no aka mpaga ri otu die aboshi ebubu e hia wa ko eje gide ndoshi. Akata kono kampaga. Ma takwana gi he bra bia ga da informant. Na no totoro mpam na aka. Me keni lokra na land e ga da informant ya. Gi be go no ya bia kola ga mpam onwure osaka. Otu ya n'aka tojisi aka ya ukwu oke ha ke no I gala the informant mara ihe mpam ike okpara na ala ndị oshiri isi mgbe enwetere ahịa nwa oke bram kenan ogologo na anọ brebere mgbe enwetere ogudu mbozuru oshi mgbe agara ha ihe a aka ntata chenkwom ọgụ stasịrị ihe na-eme nga nne enwe mgbe kpọrọ oshi ahụ asị ngo na ọwa oshi mgbe ọ na-atụ nkwụ n'ihe nna dọgụ na ama John ọta suga nga ari mgbe ndị bịara ọgụ n'ala bịa ọgụ mpam onye wo one man stand mpam one man stand naanị agụzụlụ oke ọgụ ụmụ ya ụtọ anyị kwesịrị naanị mpam alọ ya ha jiri were ma gbuo ha bụ nsọ wọsa aka mmiri ịchụta na ajịja ese ịbịara nga akọtụ kaka ga-agwa ndị gọọmenti go gwakwa ha burukwa ogode ma gbujiga ha nche ha ala ha ga-akpachi mazị nje aka mkpọ onwe m gị ga nọ ngụgba m tete n'ụkọtụ m kwado dịka onye polisi chi nga akpọ ihe ga-emechi ya mee taa Saul no na agwo so Saul dị aka akpọ onwe so Samuel wonye no o to gba ha ncha aha ndị akwụkwọ nsọ Ma ¿Qué cosa de nada? ¿Qué se fue mezi? Papa, ¿qué le hago? No. Not ever like this. Mama say we Megan. Jeba bagi. Papa, acho de mo no. So Mama di me. Cause Papa who lo. No. Dota go. Sa to de me nga ba mo na. Imra go de hulo de takere. Nne. Ke ko si ada. Akwa ya? Ai won na ke ko si ada nne. Ke ko si ada. I akụ na dog efejaga aka hotel ele ahịa John ọta sugar game reze hotel ihu ịchọrọ ka nne na nna goro ime ihe m na mmadụ ji nọrọ ọtọ kwa nne bịa ịmakwasị mmadụ nwere ọsọ aka bịa nwa m bịa mejigi bịa dala kefuru ihe mere mmadụ nka Muna division maka Chineke emeda yo I bring machine all go ground on mmiri asị abịa nga compete dem gaga shigire gị mmiri ọkụ no ga cha ahụ anyị la tisa m kana hospital ke shigire mi akụkọ ka kọwulu nna m
Asị tonye na arịrịa aka ịga na gloto. Onye mere gị? Maka na ọsịsọ. Aga m akakwana gị iji gị letiri nkwuo m nwa aka kpọf. Na-etotu m si enweta ọrụ dị m mkpa gị bịa gị isi ejikwa mmiri ọkụ mechaa agụkọ ọkụkọ. Isokọsọ ọkpụ n'oche nna ọga gị na ọga akpọla oku nnabe ha pụsịtachala ahụ akpọla oku nnụnụ ha pụtachapụta fly luku bube fepụta ijiri bịa nga lekwe ihe mụrụ na m agbọbịa ma ha ka gị lekwe ụdị mkpọrị na-amị gị mịa nwa igu gị mịa nwa eresha nwụsị ike ịmị mịa ụmụ ihe dị mma ka m midere nwa eresha lekwe ihe si na buru na-apụta ihe ndụrụ ala ihe ahụ na jin ọnụ o si na jin gị na nne gị ọ si na gawudu gị na nne gị naanị ji o si na linen gị na nne gị. Papa, ị na-emechazi isi mee aba igwe ego ekpo okwu ị ga-agba isi ụlọ eme polisi mmadụ ka isi gị anọdụ n'okpu ndị polisi ahụ okpu ndị nze ka m ga-azụ ụlọ ekpe gị otu biko mechikwa ọnụ ụlọ ga ogbe isi ya ụmụazị ibe go mee ha agba dị mkpa n'ogologo ihe gara aga bụrụ oji isi kụrụ ụmụnna ya 14 and half ọ ihe ibu n'isi isi ụwa head of state ọ ihe iwu chere ị ga west akwa ụzọrọ hapụ ya ji edona gị ka ihe ụzọrọ ọfụma kwụrụ ọfụma attention ekwukwula ụka na m chefu ihe m mechata Papa, I'm not cut out for this thing. I'm not cut out. I'm able to see cut out vehicle. I'm able to see us nothing. I don't want to go to cut toy out. But I get money, I'm not cut out. Make an answer beke. Make an answer beke. We don't go on the family, go on like a beneficiary to eat. When you couldn't get a cost. Don't ask the Hey, Fungu, Yanga. Bye. Papa. Happy. Happy Gata. Papa again. You're not going to give me so. Papa, because we want to get lesson. You give lesson. Lesson kwa kataya. Lesson kwa tu bataya. Ika je lesson. Lesson kwa me kwe. Lesson. Ika je lesson. Lesson onya kuru gwe. Chiripo. Chiri. Obe meju. Lesson ke ga jo kege man kuro bigo we. Chiri ogba aka abo so ebigere go do ya na-eji. Wala na ndị gị na ha na-eme lex wewo. Ụmụ ruru ụmụazị Igbo ọbara ha ka na pọmp apọmp. Gigo gba gị wuro nwa go dawara ha. Mkwasị iri brief onye ọla lega anya n'isi ote anya abagala beyond your ejima boss. Ị ga je lesson. Akwago ka ị ga tụta ime. Ị ga tọrọ mmụọ tesiri mụgụnụ. Ọ bụ ha agwa agaghị emu ihe ogologo ọdụ. Ị ga drop otu nne gị si drop go. So anya ka m na-ele. If car is not taken, ote si drop go. Ka ị ga-esi drop. Ma ụlọ ga ka ị ga na drop. Let me send go police hospital na come. Papa, you hear police? Count me out. I'm not interested. Yeah. I go while I'm lesson at all. Me get to count you out. I got go upon a family. Ote si agapogo I ga so ta agapogo forever. Upon this family. Come na go now. I got my tag. I'm a court upon a family. Upon so court out. Ị ga-ahụ ketro biati. Enwe be di ihe hụrụ. Ọkwago. Mama court to go out. Tarot. Unu mean
ojii mega aka kpara unu onye akpọkwala m aha lekwa bụ m aja anọdụ ya kwụ na ihe m na-agwa gị aja anọdụ ya abụghị aja anọdụ ya na-emekwala ihe a tiga anyị na nsogbu aka m ụkwụ m anọdụkwa ha ya ụtọ ọcha elokwe ga-eje etiga ledina onye ga-abịa ịzọpụta m ledina nwa anụ ọjị ere nwa mpịrịkọta vara pọpọ nwa onye ga-abịa ịzọpụta nya m na ọgana nsogbu ugbu a onye ga-abịa ịzọpụta m ga-echiri mkpirisi aka na m na-amadị ebe echetụta ime go bịa ịzọpụta m anụ ọjị ere ledina go anya atụtara n'ime ọkwa onye ga-abịa ịzọpụta son of the sand ka m na I'm the legit son of the illegal son of this land. Oh, him, I'm among Mushimike. You can't be Tigramoka. The illegit son of the land. Oh, him, war. Here, we're not to try to move away. And for your informant, don't be panicked. You know, we have got a road. We hope Papa be Dutch and Harpo. Don't be panicked. Here, Wunga, Wago, would you claim a maca? Ije na anyị na-egwepụ ụgba otu ka anyị si egwepụ ụbịa mbata anyị gwepụta ọga m n'ihu ego polisi enwere esi polisi pụ ha na-ada anata nwara anyị moto ọbụla kwụsịrị ma akwụkwọ ozi mozidezi a ga-acha adị gị nata gị ego so ihe anyị gajewe ihe ahụ ije ọganiru melodam isn't it? Mama, ka m gwa gị onye na-enwe gị nsogbu ị hụrụ anyị pongo ugbo achọma anyị achọma ị onye ga-achọ di gị because hụrụ kpam nụ owo ne ga-egide m ihe ofe Disemba m owo ne ga-anapụ fụ m efe anụ Search onye. Eto onye ga-achọ ya achọ nna gị. Mana gele onye dị mmụọ ọtụtụ. Mmadụ na ọgwụ onye ga-awụ ngo ole gafere ka agada ahụ ga-azọgbu obi. Nwa mberekwa ebere ihe na ya. Biko ngwa pam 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 girigidi dim. Attention! Heart easy. Body left, roundabout. Over. Etekele over. Etekele over. Eti hani oti hini na we hini a hand lawyer over. Magachuku. Ukwu anodo. Nke o sai osum bidozie nye gị order. Osum nye gị instruction. Na anya ma agwago. Okwe hụrụ ọrụ anyị bụtara nga emebụkwala m. Arapụtakwala m. Achịpụtakwala m ụkwụ eji. Ọdụkwe m gba gị hụ mmadụ gị mee ka ha mata sai wodo na newu police boy. Mee ka iwu ezigbo police. Ọ dị eme na gị na-atụ gị ụjọ eme ka iwu police boy. Papa, village a whole police in the police boy. Papa, you are degrading the officer of the law. Village officer cannot wear a police boy. Papa, I like him. Why you cool? Hello, new officer. No. Nge. Ote ha. Nga. Ke wo officer. Ha wo officer nkate. Ano je de ka. So and officer pata wo da ge kwega na line. They don't have to go to the car na put the wish. Mam kwa nwụrụ. Makatuko ge ko muri ha na bie ge ni ya da ka ebe de ngwa da koyi. Wara na agbago. Ko ge kwedra wuje ni shi na ge gaziri ike. Mo bere mo kwasa si office na office shin. Ụmụ latrino nga na anya gashi n'ime aja enwere obere Pakistan ga na arụ yote onye nwekwana ngwa aga ya tajira na ngwa anaga 50 naira. Owu di office ewo office of the law. Kanu kata law we office otere mega officer law word kwa law e di lawless. He go dem na akpakwa nkete ihe mmawa the end of today. Ego anyị ga-ebu nga anyị ga-anatara ego nga kwenụ nga atachene m zonu asịgodo nna m nwụrụ anwụ kulite samta he zone ma nne m ma nna m ya ga-akwụ ụgwọ agadi m ata he enwedị ihe ga na-abịa ịnata ego kwa nga anyị baịgụle biznes bụ na anyị baịgụla Papa, ego dị ka m jụọ gị Papa, ihe emegị na ndị ozigbo ndị polisi pụta n'ahụ anyị na ele ha gere
Iso. Ndị ezigbo ndị polisi bịa now. Eleghị m na aga abụọ ga-eme. Ele otu esi ama ezigbo polisi. Anyị agaghị ya n'olu ka edeghị ya n'ọnụ. Ọ bụ uwe mere ha niile wuru otu. Ma ezigbo ya ma ndị na-awụda ezigbo ha gafete nga anyị kelee ha dịka polisi ibe anyị. Ọgụgụ ga-abịa ịgwa ha na iwuda ezigbo. Ha kwụrụ ha na-ime ha. As right. Anyị bupụtara ha obi. Ha gafere anyị gafere. Onye na nke onye na nke ọwa aha nwụ na nwoke. Victor onye na nke onye ejile m ọwa aha mmanụ onye ejile m ihe abịa parịkpọ onwe gị. Onye ọ ga-abịa nga bi iji parade onye ọwa ọṅụrụ kai. Ha gafete nga anyị kelee ha ka polisi ibe anyị. Onye ọkwụrụ anyị kwụrụ. Ha gafere anyị gafere. Do your duty, I do my duty. You precaution yourself, I precaution myself. Inu kwuru ya m gwara gị. Ọnụ na ihe awa ọrụ gọọmenti. Agada arụ m ya sa arụ gbuo. Ọ bụ gị rụrụ nga ịgba arụ gị na-arụkwa gị na-arụ ị na-akpa gị maka ichebechasị gọọmenti kwụọ gị ụgwọ gị gbuo onwe gị. Nnukwu ihe m na-agwa gị precaution ọ bịawala over ọ bịawala over hey stop there. Can I, if you approach